Govano Anambra State bụ ọka nkụzi Chukwuma Soludo anabatago onye chọkwa General Overseer, the General Officer Commanding 82 Division Nigerian Army n'Enugu, General UT Musa. Onye ntaka ebe ji ike abana wetara anyị ozi na ya bụ mmemme a na-anọrọ wee kwekwoto metụtara otu si wee gbatapụrụ ka e wee hụ na ezi nchekwa dị dịka Gọvanọ Soludo nabatara ụdị pụrụ iche na ụlọ biya dị n'Amawbia ewetara gị akụ ya n'uju ya. Na-anabata ndị ahụ, Gọvanọ Soludo tasiri ha obi maka ndị amị ahụ egburu n'Ụmụnze. Ọ kọwara ya bụ ihe dịka agha a na-anụ megide enweghị ezi nchekwa na steeti a, dịka nke steeti na-enwe mmeri na ya nwayọọ nwayọọ. O kwuru na ọchịchị ya ga-aga n'ihu ibu agha megide ndị omekome dị iche iche na steeti a. Ya bụ gọvanọ gbakwara ha na ọchịchị ya ga-eme ihe niile o nwere ike iji wee hụ na ya bụ ọnọdụ bịara n'isi njedebe, nke gụnyekwara ịgba ndị vigilanti ume iji wee hụ na ha na-arụsi ọrụ ihe ike n'ime obodo. O kwukwara na obodo anyị bụ Naịjirịa ka a na-enegara anya ịbụkwa obodo kachanụ n'ime obodo ndị isi ojii n'elu ụwa, na o kwuru na akparamagwa ndị omekome ụfọdụ a bụ ndị agaghị adịgide. Na mbụ, Major General Musa kenere Gọvanọ Soludo maka inyere ha aka ma kwukwe na mpaghara nke Naịjirịa anyị a ga-abụ ihe bịa nọrọ jụụ, dịka ọ na-ekwukwe na ya bụ nsogbu a na-enwe bụ nke a ga-emecha emerie. Onye bụ Chief of Staff nyegara Gọvanọ Maazị Ernest Ezajuri yanakwa Special Advisor nyegara Gọvanọ na ihe gbasara nchekwa Retired Air Vice Marshal Ben Chiobi bụkwa ndị nọ na ya bụ ọgbakọ, nke a nọkwara na ya wee bunye Gọvanọ ihe onyinye plaque.